ana m anabata ọha mmadụ niile na ụwa agba gburugburu. N'ụbọchị taa a gaji ileba anya n'okwu dị mkpa bụ ịchọ ihe nke si n'eluigwe. Ụfọdụ ndị mmadụ n'ụbọchị taa na-agbagharị ọhịa na ụzọ na-achọ otu ihe maọbụ nke ọzọ. Ụfọdụ na-achọ ụgbọala, ụfọdụ na-achọ nwunye, ụfọdụ na-achọkwa ụmụ, ụfọdụ na-achọ ahụ isi ike. Mana ajụ m chọrọ ịjụgo bụ ihe ndị ị na-achọ nke nọ n'elu ụwa, ị ga-enwe ike ịnọdụ saa ajụjụ mgbe ọ ga-apụta n'ikpe? Mana achọrọ m ka ị chọọ ihe nke nọ n'eluigwe, n'ihi na ihe nke nọ n'eluigwe kacha mma. M na-arịọ gị ka ị hazie ọchịchọ gị nke ka mkpa nọrọ n'ihu. Dị na akwụkwọ nsọ gwara anyị sị ka anyị pụ ụzọ chọọ alaeze Chineke na ezi omume ya, na ihe ndị ọzọ ka ọ ga-etigwara anyị. Dịka anyị na-ege ntị, anyị ga-anụ nkọwa site n'onye ozi nke Chineke. N'akwụkwọ ndị Kọlọsi isi 3 na amaokwu nke mbụ, ọ bụrụ na usoro Kraịst bilie, chọọ ihe ahụ nọ n'elu, ebe Kraịst na-anọ n'aka nri nke Chineke. Gịnị nwe ọrụ gị ebe a? Chọọ ihe ndị ahụ nọ n'elu. Lee anya na ndụ gị n'ụtụtụ, n'ehihie, n'abalị, na mbido wiki ruo na ngwụsị izu ụka. Olee ihe ị na-achụso? Olee ihe ị na-achọ? Olee ihe ị na-achụ? Ọrụ gị site na ịnwapụta mbilite n'ọnwụ nke Kraịst, ị ga-achọ ihe nke ahụ nọ n'elu, ebe Kraịst na-anọ n'aka nri nke Chineke. Na amaokwu nke abụọ, na amaokwu abụọ sịrị, tụkwasị obi gị n'ihe dị n'elu. Ele anya dịka onye na-akwọ ụgbọelu, mgbe i si n'ala pụọ, ga-ewe kwọpụ ụgbọelu a gawa n'otu ebe, gaa na-agaje ebe ị na-aga. Ị ga-anọ na nke a na-aga, gaa na-aga, ya na-edu gị na-aga ebe ahụ ị na-aga. Ọ bụrụ na ọ bụ otu a, ị ga-echefu ya. Ị ga-aga ya n'ebe ị na-ekwesịghị ịga. Otu a ka o kwesịrị ịdị na ndụ gị dịka nwa Chineke. Ị ga-atụkwasị uche gị n'ihe dị n'eluigwe, ọ bụghị ihe dị n'elu ụwa. Dịka ị na-aga site n'ụbọchị ruo n'ụbọchị, ị ga-aga na-agbanwegharị ya, na-agagharị, na-aga n'ụzọ n'ihe ndị dị n'eluigwe. Ị ga-esi ebe a chịpụ site n'ikuku. Ị ga-esi ebe a chịpụ site n'ikuku, site n'ihe ndị gbara gị gburugburu. N'oge niile gasị, ana m aga maka ebube ya, ana m aga eluigwe, ana m aga maka ihe dị n'eluigwe. Ya mere, ndị gị na-atụkwasị uche n'ihe dị n'eluigwe, ọ bụghị ihe ndị dị n'elu ụwa. N'akwụkwọ Pita nke mbụ isi 3 na amaokwu 10, ọrụ dịra gị dịka ekwesị ntụkwasị obi, onye a nke ga-ahụ ndụ ya n'anya wee zọpụta ya, ka onye a wezuga onwe ya pụọ n'ihe ọjọọ, wepụ ọnụ ya pụọ n'ikwu ihe ọjọọ. Ka awa ọrụ dịra gị, ga-ele anya n'ire gị, n'ọnụ gị, na otu isi ekwu okwu. Onye ga-ahụ ndụ n'anya, ndụ ugbu a na ndụ ga-abịa ma emesịa, wee hụ ụbọchị ndị dị ogologo n'iru. Ka onye a wezuga onwe ya, ire ya, pụọ n'ikwu ihe ọjọọ, ka ọ ghara ikwu okwu aghụghọ. Na amaokwu 11, ka onye a wezuga onwe ya n'ihe ọjọọ, jụ ihe ọjọọ. Onye a jụ ihe ọjọọ, onye a si n'ihe ọjọọ pụọ,
onye a jụ ihe ọjọọ niile, ka onye a hapụ ihe ọjọọ mee ihe ọma, ka onye a chọọ udo, onye a chọọ udo. Ọ bụrụ na onye ọla na-achọ ịga eluigwe, Kraịst bụ udo anyị, na-ebi n'ime gị, na-ebi n'ime nwanyị a. Onye a ga na-achọ udo n'ime ọnọdụ niile. Ọ ga-abụ onye ga na-achọ ka ọ mụpụta, ma onye na-akwado, ma onye na-akwalite, ma onye na-amụpụta itinye ọgbaghara, itinye nsogbu, itinye ndọrọ ndọrọ, itinye ihe ike, itinye iwe, ma ọ bụ ịlụ ọgụ. Ọ ga-abụ onye na-ewepụta na onye na-achọ ka udo dịrị. Ọ ga-achọ ka o mee ka nwoke nke ọzọ ka iwe dịrị ya, ka nwoke nke ọzọ bụrụ onye iwe ọkụ ga-adị, ka o mee ka onye nke ọzọ bụrụ onye ga-ama jijiji, wee mee ka onye ọzọ jikere ịlụ ọgụ. Onye na-aga ka ọ gaa eluigwe n'oge ọbụla, n'oge niile. Onye a si n'ihe ọjọọ pụta, ya mee ihe ọma, ya chọọ udo, chụsie ya ike, na amaokwu 12. N'ihi na anya nke onye nwe anyị na-adị n'ebe ndị ezi omume dị, ntị ya ga-ekwe ọnụ n'ebe ekpere ha dị. Iru nke onye nwe anyị na-emegide ndị a niile na-eme ihe ọjọọ. Amen. Dịka a nụrụ ozi a, ihe ndị anyị mụtara bụ nke a. Ajụjụ bụrụ, olee ihe na-achụso? Olee ihe ebumnobi gị n'elu ụwa a? Olee ihe na-eto ụra ga-echeta ya, ga-ewere ume gị niile wee chụso ya? Ọ bụ ihe nke ụwa? Ọ bụ ihe gbasara gị onwe gị? Ọ bụ ihe efu ka ị na-achụso, etu ị ga-esi tụọ ndụ gị mmanụ? Ka ị na-achụso ihe nke Chineke, ihe gbasara Chineke? Ị na-achụso otu ị ga-esi mee ihe Chineke na-achọ? Ị ga-achụso otu ị ga-esi mee ihe ga-adị Chineke mma? Ka bụ ajụjụ nke dịrị gị, nke ga-atụrụ uche n'ime ya. Ma ị na-achụso ihe nke onwe gị, obi ụtọ nke onwe gị, ime onwe gị obi ụtọ? Ka ị na-achụso ime ihe ga-atọ Chineke ezi ụtọ? Ihe nke abụọ a na-eleba anya n'ozi a bụ anyị ga-ewerekwa ịchị isi maọbụ ọsịsa dịka oke n'ọrụ anyị na ihe ndị a anyị na-achọ. Ọtụtụ ihe anyị na-achọ, ọ na-adabanye n'okwu Chineke ka ọ bụ na ọchịchọ nke onwe anyị? Anyị na-enwekwa ohere ịṅata ntị okwu Chineke were tụlee ụfọdụ ihe anyị na-eme, n'ihi na anyị ga-asakwa ajụjụ banyere ya. Ọ dị mkpa ka anyị tụlee ihe anyị na-eme, igosi Chineke na anyị bụ ndị nchịkọta ezinụlọ nke onyinye niile o nyere anyị site n'okwu ya na ọlụ ndị niile anyị na-alụ. Nke atọ anyị na-amụta bụ nke a. Ajụjụ nke atọ bụ, olee ihe bụ akparamagwa gị? Anyị ekwuola okwu banyere ihe na-achụso na ndụ. Anyị ekwukwala okwu banyere oke n'ọlụ nke dịrị gị dịka mmadụ onye Chineke kere eke. Nke atọ bụ ugbu a ajụjụ na-adịrị gị bụ, olee ihe bụ akparamagwa gị? N'ihi na akparamagwa gị bụ ihe omume gị butere. Omume bụkwa n'ihe ị na-eme ihe site n'ihe ime ya mee ya ọzọ, ya esi otu ebe ahụ hụ omume gị, ihe ị na-eme mekwa ya bụzi omume. Site na omume ya amụzie akparamagwa. Kedu ihe bụ akparamagwa gị taa n'ebe Chineke nọ? Onye nwe anyị na-akpọ anyị okwu taa ka anyị bịa ya nso, ka anyị na-anụ olu ya, ka anyị na-achụso ihe ndị ga-eme ya ka obi ya dị mma, ihe ndị ọ na-achọ. Anyị na-achụso ihe dị n'eluigwe ebe onye nwe anyị Jizọs Kraịst nọ. Mgbe anyị na-abịa Chineke nso na-achọ ime uche ya, ọ ga-enwega akparamagwa anyị. Ọ ga-eme ka anyị bụrụ ezi ndị
ndị na-eme ihe Chineke na-achọ, ndị na-eme Chineke obi ụtọ. Ka bụ ajọ dịrị gị taa, olee ihe bụ akparamagwa gị? Chineke chọrọ ka anyị nwee ezi akparamagwa, ka anyị bụrụ ezi ndị nke ya oge niile. Ya mere enyi m nwoke, ọ dị mkpa ka itinye uche gị, tinyekwa uchu na ihe nke Chineke, ka ị ghara ịbụ onye ga dịka onye ifufe na-efe ebegharị a. Lebakwa anya banyere okwu Chineke, were ya kpọrọ ihe banyere okwu Chineke, n'ihi na ọ ga-enye aka ịgbanwe ndụ gị. Ghara itinye onwe gị na ihe nke ụwa ka ga-akpọpụ akọ n'uche gị. Ka ị na-elekwasị anya n'okwu Chineke na ihe nke Chineke, ọ ga-enye aka iwuli agwa gị na ndụ gị n'ụzọ nke ga-eme ka gị na Chineke dị na udo. Ya mere nwanne m, ọ bụrụ na nke a siri gị ike, ịchọ ihe nke dị n'elu, ịchọ ime uche Chineke mgbe niile, otu ihe ka ị ga-eme, ọ bụ ijekuru Chineke n'ekpere, si ya nye gị amara ya, ka ị nwee ike mee nke a. Onye nwaanyị ga-eme ka amara ya dịrị gị, ka ị nwee ike nwee ọchịchọ, mmasị ịchọ ihe nke Chineke, ịchọ ihe nke dị n'elu, ịchọ ime uche Chineke mgbe niile. Ka bụ okwu ya nke dịrị gị ugbu a, ka gbabatazie onye nke Chineke. Ị na-enye obi gị nye Kraịst, ọ ga-asacha gị, ọ ga-agbaghara gị, ọ ga-agbanwe ndụ gị. Ọ bụrụ na ị were obi gị nyefee onye nwaanyị ugbu a, ka o wee metụ ndụ gị aka, wee nwoga ya, welie aka gị ahụ elu, welie aka gị ahụ elu. Chineke gọzie gị n'ebe ahụ, Chineke gọzie gị, welie aka gị elu. Ọ ga-eme ya ugbu a, ọ ga-eme ya n'otu ntabi anya, n'egbughị oge. Ọ ga-eme ya ngwa ngwa ugbu a, ngwa ngwa ịkpọkuru ya, ka ha rabụ onye ọla nke ga-akpọku aha onye nwaanyị, a ga-azọpụta ya. Kpebie n'obi gị, si na mmehie gị pụọ. So onye nwaanyị, ọ na-ewute m maka oge gara aga, ọ na-ewute m maka ime gị atụ agha. Onye nwaanyị, ana m abịakwute gị ugbu a, ana m abịakwute gị. Ka mere m ji na-eweli aka m elu, gbaghara m. Ọ ga-eme ya, ọ ga-eme ya n'otu ntabi anya. Onye nwaanyị gọzie gị maka iweli aka gị elu. Gwa onye nwaanyị, so onye nwaanyị, abụ m nke gị ugbu a, naanị gị, naanị gị. Abụkwa m nke ekwensu ọzọ, abụkwa m nke ndị na-eme ihe ọjọọ ọzọ. Abụ m nke gị ugbu a. Nwoga ndụ m ugbu a, gbanwee obi m, nye nzọpụta n'ime obi m. Kelee ya na o mezuwe ya. Ọ dị onye ọla ọ na-ajụ, onye ọla nke na-akpọku ya site n'obi ya. Gwa ya ugbu a, si onye nwaanyị, ana m ekele gị na anatawo m, amaara m na imezuwe ya. Ana m ekpere gị ekpere. Nna anyị, n'aha Jizọs, ndị a niile ndị were obi ha nye gị, ha werewe obi ha nye gị, onye nwaanyị, ana m arịọ gbaghara ha n'aha Jizọs. Dịka nkwa gị si dị, wezụga mmehie ha niile, tinye mmehie ha na osimiri nke nchefu, ka a ghara ichetakwa ya ọzọ megide ha n'aha Jizọs. Wezụga amamikpe ha niile, wezụga amamikpe niile, wezụga adịghị ike ha niile. Ana m ekpe onye nwaanyị na mgbaghara nke pụtara ihe nye ha ugbu a, nnwere onwe pụọ na mmehie nye ha ugbu a. Ka amara gị bata n'ime obi ha, wee mee ha ka ha bụrụ ndị ikom ọhụụ na ndị inyom ọhụụ na ndị ntorobịa ọhụụ, ụmụ agbọghọbịa ọhụụ, ndị nwere nzọpụta nke onye nwaanyị n'obi ha n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi na anyị ma na emezuwe ya, emezuwe ya. Anyị kwere na emezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Ụmụnna anyị niile, ụmụntakịrị ma ndị ntorobịa, dịka anyị na-esonyere onye nwaanyị n'abalị a, ihe pụtara ihe ga-eme na ndụ gị. Ihe rịba ama na-enweghị ogbochi.
ụmụnne anyị ndị nwoke na ndị nwanyị ndị nọ n'igwe eji ezi ozi, ana m eji obi m na-enye gị ugbu a dịka anyị na-ekpe ekpere na-ekwusa. Ebu m gị n'obi n'ebe ahụ ị nọ n'ụlọ gị, n'ebe ọla ị nọ, ike nke si n'eluigwe, ihe ịrịba ama pụtara ihe ga-emezu na ndụ gị ugbu a n'aha Jizọs. Ka anyị kpee ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị maka oge awa. Anyị na-arịọ onye nwe anyị na ị ga-eme ihe pụtara ihe dị ukwuu na ndụ niile n'abalị a n'aha Jizọs. Zọpụta ndị na-alụ ọgụ ha na mmehie ha, kpọghachi ndị daghachiri azụ, mee ka ndị kwere ekwe guzosi ike. Ihe ịrịba ama nke ọgwụgwọ, ana m ekpe na ị ga-arọpụtara mmadụ niile ugbu a, metụ ndụ niile aka n'aha Jizọs. Anyị na-agụ ya na emezuwe ya, anyị ga-ekwupụtakwa ya. Anyị kpere n'aha Jizọs. Anyị na-ekele gị maka isonye anyị na mgbasa oziọma GCK nke ụbọchị taa. Anyị nwere nchekwube na Chineke agọziwo gị n'ụzọ niile, ma n'ụzọ ime mmụọ ma na mpụta ihe. Imeela maka ịnọnyere anyị. Ị ga-esonye anyị site na ije ozi nke zuru mba niile ọnụ n'ikuku n'okwu a na-ekwu nke a na-akpọ www.gck/hq.org. N'ebe ahụ ka ị ga-eso bịanyere anyị aka ma zisakwa ya ka ndị ọzọ wee mere. Anyị chọkwa ịma ka isi na-ahụta ozi anyị. Onye nwe anyị nọnyere gị.